Ụmụnne m na ụmụnna m ele ụtọ nọrọ na nwekwerecha ọnwa nọ nwa nwaanyị mba nnọ awụchashiala na m eyi ụmụnne m ndị m tụrụ bịa na awụ di na nwaanyị nọ na marriage bịakete oke na-ewe ipuru ọdụ ụtọ ọrụ n'elu ka ọrụ n'ala enwe ihe m hụrụ akpata oyi asọ m kemgbe m jiri hụ ihe ya na imagination egbuola m a lot of questions bike nọ ngala na pụrụ ntị ala n'ihi na ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ lewere nwa agbọghọbịa anụ mgbe ọ hụrụ ngala ya wee young lady na-alụbeghị di ya na nne ya bi ọlụbeghị di ya na nne ya ka bi n'otu ụlọ ọ ya ka nwa agbọghọbịa nọ eze ebidarawa ya ha eze na-amị ya eze na-enye ya nsogbu ya gbara gawa ụlọ ọgwụ as a matter of fact nga ugbu ọ nọwo n'ụlọ ọgwụ ya gbara gawa ụlọ ọgwụ ga-emete dentist ndị na-ahụ maka dọkịta ụlọ ọgwụ ndị na-ahụ maka eze ha elewekwa eze ahụ lechaa na eze ahụ na ọ dịla bad dọkịta na-ahụ maka eze agwa ya na ọ ga-efu ya eze na a ga-efu ya eze ya ekwerekwenụ ebukorie date ya eruo echi ọ ga-efu ya wee eze ya nwa agbọghọbịa ejikere gawa ụlọ ọgwụ o ruole n'ụlọ ọgwụ ifu eze awụ ihe mmadụ ga-amụrụ anya gị were playa docha ya eze ya nọ na ọ ga-anwụ ha wee gbaa ya ọgwụ dịka procedure shiri dịrị agbaa ya ọgwụ ga-eme ya rahụ feripụ n'ọra gashi ike efuo ya eze nọtara ya emecha nweta onwe lowa hilikwene eze ala ọ ya ka ọ nọ otu ọnwa gaa ọhụweghị nso ya ihe nwa agbọghọbịa ji wụrụ nwa agbọghọbịa ọhụweghị nso ya hụzi ọ bọdakwana n'ihi na enweghị ihe oche enweghị any suspense enweghị a na-ele nke ya tu ya ewepụ obi ya ọnwa abụọ aga nso ya bịa ahụ ya ebido gbanwenwe mama mụrụ ya gwawa ya na ya notisiri na ahụ ya echenjile na ọgịnị enwe ihe mere enwe ihe dị wrong ya the young lady agwawa mma ya sị na ya feeling the same mana ele na ihe ya ga-eme na enwe ọnwa ka ọzọ agbaghite nso ya ọhụhụ ụmụ ruru ihe na-eji agbara nwaanyị ri ime bido na-eji n'ahụ ya ha nọrọ ga-agbaje megawa ụlọ ọgwụ ya na mma ya amịrị na ọbara test ya wụ na nwatakịrị nwaanyị dị ime mgbe rizọtụ pụtara na ọ dị ime mama ya ele ya sị mma ya elele ya anya ahụ na ọ nweghị ihe dịka afọ ime no na enweghị ime ya dị na something dị wrong somewhere na a na-eme ihe tupu ara ime na ya wụghị virgin Mary na a na-eme ihe tupu ara ime na enweghị ime ya enweghị ihe mere na ya ama ihe a ga-eme before ara ime na enweghị ihe dị otu ahụ ya mere mma ya jụọ sọ gịnị ka o ji atụrụ ya ashị nwatakịrị ehuru ọkụ nakwa eti na enweghị ihe mere na enweghị ihe mere na ya enweghị nwoke ya nụketara aka na ya nwere nwoke enyi nwoke mana kemgbe 3 months na ya na ya gba nụketabeghị na ha meghị ihu panki nya nki na ha enweghị small kwanta na ya enwe ebe ihe gbasara nwoke ya nụketara ya ga-echedelikwe na enwere mgbe ya gaga ụzọ agwakpe ya nara ihe n'ike na enweghị dị otu ahụ dị afọ n'afọ ime a na-ele nkịtụ ha na ọ wee mystery ha nọ nga proceed decide ịga scan eruo scan eji dat na lekwe nwatakịrị mmadụ nọ n'afọ nwere heartbeat mma ya ele nwatakịrị adịdịga ele kọpụzie kewu nkọpụ bewezie nne ya were anya nne na-eji ele nwa ya anya nne ji mara nwa ya hụ na nwa ahụ kwuru eziokwu ya si ngwa ya bịa na ya trọstri ya na ofu ihe na-agwa ya na ọwa eziokwu ka ọ na-ekwu ka atụkọ isi ọnụ mara ote mmiri si baiga n'opi ugbo ọgara nwa anọ as a young lady fast thinker ya echete that na the only time nwoke ruketere nso bụ mgbe ya gara ụlọ ọgwụ agba ya ọgwụ ya amazi ihe mere n'otu ochie na ọ the only time nwoke na ya n'akụkụ ya na-ama ihe mere na ya ga-enye nwa account of what happened ewetazie scan check result of the scan mgbe eji dị ime ya na match to the time this girl furu eze eme police involve ha kwekọrọ gawa na ụlọ ọgwụ erutela achịpụta 3 doctors mere this particular girl attend onye ka ya gbara ọgwụ si na nga na-agba ọgwụ na ọ na theater and a na-agba ọgwụ exactly mgbe adịla ready ime ihe a na-eme
ọwụ ha agba ọgwụ echewe na this girl ya gbara ya ọgwụ na mgbe ọ dị anya bambam ya gbaa ya ọgwụ na ọrụ ya wee gba ya ọgwụ ya gbakwana ya ọgwụ. Onye ka ọzọ si ya wụ supervisor this and that ka ọ ka ya dat na ọwụghị ya. Ya wụrụzie na onye a na-atụ aka wụ dọkịta furu ya eze na ọ naanị ya na tieta. Ha mmadụ atọ now mere this girl attend anọ up for a submit sample ka amara onye ka enwe nwa bụ n'afọ. Otu okwu si kwụrụ all that particular doctor ogogakwana akwụ defend bekwe n'onwe ya gosiri that na ya nwa mgbe agbara nwa ọgwụ ọ pass ya out ka o deruru playa o ji afọ ya eze kpatugodi ya nwe regodi ya elu rituo before bịa foo ya eze ọ kwụrụ ụgwọ ka ha foo ya. Ka ebe okwu m na-aga. Now let's assume na this lady now a married woman. Ya na di ya bi. Ịghọtago nwaanyị ya na di ya bi n'ụlọ. Ha na-emere mana nwa kwakịrịkwa eze egbuwe mgbe ya ga-foo onwe eze elu foo ọkwa eze fochaa ya na di ya na-egwuriri ime ọnwa agwụ ya si di ya na ya adịla ime. Di ya agaghị ajụ ya onye tụrụ n'ime. Ya nwa agaghị doubt na how come afọ ime. Ọ ga-eburu nwa a ha mụọ nwa ahụ. Enwezie ikekwe nwere ihe buru ha gaa ụlọ ọgwụ. Elegharịwa anya ọsọ gịnị na-eme. Ikekwe di na nwaanyị aghacha nwa rute nke nwoke ama achọghị ịmata ma ọ ya nwa nwa. Eruo DNA test eprove that na who this man nwa nwa. Ụmụnne m ele otu nwaanyị a ga-eshi eprove di na e cheat on him. Gwanụ m otu nwaanyị a ga-eshi akọwa mmadụ ndụ ege that na anya bambam ya result ekwuole na ọwụhụ di ya na-ebi n'ụlọ nwa nwa. Gwa m otu nwaanyị ga-eshi convince the world that na ya nwa amaghị onye nwa nwa na e cheat on her husband. Ụfọdụ ezinụlọ dị like this. Ụfọdụ ụmụ nwaanyị eburula afọ ime ha na-amaghị onye tụrụ ha even though na ha nọ na marriage. Ihe ga wrong achọpụta mecha chọpụta nke eziokwu. Onwe ihe nwaanyị ahụ ga-ekwu a ga-ebelieve ya. Ọ ya ekwu asa ọ chọghị ikwu eziokwu na ọ nọkwa n'elu ya go. Ihe a ga na-ahụta na ọ chọghị ikwu eziokwu mana nwaanyị ihe ọma ga-ekwu. Ọ were victim of such circumstances. It happens. Before ga-eso nwaanyị mba nọ ihe erukwa ka ọwụ n'ala bekee. Hello. Gee m ntị ọfụma ọfụma. Egbe na nwa ugo na-efe efe. Enwe ebe hospital na-anọ. Ihe dị mere this lady megekwa na Nigeria. Ihe ọzọ m chọrọ ịrụtụ aka biko. Ụfọdụ agala ime operation naanị ka ha wepụ appendix. Ha makwu na ewerele something na ahụ ha vital organs ewerele. Kwashie ga ha ama. Inwe need ịba theater ga eme operation. Before gị ba nwee agreement with doctor na onye ahụ ga-anọ eso ngaba theater. Ọ sị ha la no. Nne chọrọ ebe ọzọ. Nna chọrọ ebe ọzọ. Ugbu a na ka na-awụ ke m chọrọ igbotewe ebe ugbu a na-awụfu ụmụ nwaanyị dị ime. Ịdị ime na tụmadị ndị ka ga-amụ ejima. Ụfọdụ n'ime unu na bụ ejima n'afọ. Ịgbagharịwala scan ekwuole na ị na-aga ịwụ nwa nne ejima mama ejima. Gị na dị egoro ewele. Ị gaala scan ụmụaka na ọfụma n'afọ na onye ọbụla ma gị ma ụmụ mega ọfụma. Ma gị ma ụmụaka ibu n'afọ unu mega ọfụma. Biko ebe ahụ ị ga-aga ịmụ nwa. Ị na-amụrụ nwa gị na-agbawa gị afọ. Nwee agreement with doctor that na di gị ga-anọ there na theater with you. Ọ nwanne gị ga-anọ na theater with you. Ka ihe m ji na-ekwu otu a. Ụfọdụ ụlọ ọgwụ ndị agwa ọjọọ ndị omekome ndị na-eme ndị na-eme ọzọ na-awụ ihe ekwesịrị ka ha eme. Ndị arụrụ ala ndị omempụ na arụ yi that lab coat kpọọ ha medical doctors. Ụfọdụ arụọla ala pụọ ezi elu. Ụfọdụ ụmụ nwaanyị mụrụ ejima taa amadụ na ejima ha abụọ ahụ ụmụ ejima ha mụrụ ka dị ndụ. Mana a ga-ekupụta ofu gwa ṅụ na ofu anwụọna. Ewepụta nwatakịrị nwụrụ na sins etiri na friji preserve ka ha na-eji eri ọrụ. Nwa ọhụrụ a na-akọtụbedo ha uliri ya ha na-eji eriri nwe nwa ọrụ. Mgbe ahụ a na-achọ ịnachi ịba theater na-eprepa ha ewepụta ya defreeze edenwe standby. Once ekwupụtachiri ka ibu n'afọ ekuru otu gị hụzi ebe a ha si dị wait there wait outside wait outside. Otu ekerekwu dọkịta gakwuru ya wetuo mask okpu n'imi. Ihe ọzọ ga no sorry sir.
we lost one of the babies. Can you come and have a look? Yeah, be gawa ozugbo a ga-eji ya nwa ọhụrụ ke nọ na fridge he preserve ga ha na-eji eri ọrụ etesecha ya ọbara igwu anya gwurie gị sai ha ajọ would you like to carry the girl gị sa no na ha nwunye ya etetebe nwa ka akụga etetezagwa na otu nwụrụ unu ekuru otu lawa not knowing that no ụmụ abụọ ịmụrụ ọ atọ ahụ ịmụrụ anọ ahụ ịmụrụ na ha niile rụcha ndụ ezuru ha ezu kama ekuru sọm ka ị ọnụ sọm ozugbo ị ga-asị the doctor no ya ga-akparị ha datin na o ji eri ọrụ nwa ọhụrụ anwụrụ anwụ kemgbe nọ na friji na o ji eri iwe ọrụ ya ga-asacha ma ha enwa mmiri tighachi ha ọ na-eji eri ọrụ otu a ka ụfọdụ ndị doctors na-eji eri ọrụ kpọrọ ụmụ mmadụ ga na-ere na-abaga nọrọ na-anara ego gị bịa gị sị nwunye ya mụrụ ejima otu nwa ha anwụ kpachapụ anya nọrọ ebe ị kwesịrị ịnọ ya na-ekwu okwu ya wụ ọmụmụ nwa nọrọ di ya enweghị ọnụnụ ịnọ na tieta gbochiri dọkịta ime guzoro ebe ahụ so that ịchụwa na ekupụtara gị ịhụ na ekupụtara gị ịhụ ya ka lulu ya gaja ọ bụghị gị aga nọrọ na wọd gị ga na ịga ọdụ ma ị ga-aleli gị sị nwanne gị nwaanyị ọ nwanne nwunye gị ya echi ụzọ otu onye ga-abata na tieta ọ kwesịrị ekwesị ndị ọcha na-eme o kwesịrị ekwesị ọ gaghị abịa ebe a ya echenji bifo gị mụọ nwee data agreement ha sị ha ala na mba tụrụ ebe ọzọ gị mara na ha nwere plan because ọnụnọ nwa na tieta enweghị ihe o gbochiri ha ime ọ stọpụ hụ their professional job ọ stọpụ hụ ihe ha na-arụ ọrụ ha dị as a medical doctor. You can even tell the doctor na ị chọrọ document ọmụmụ nwa ụmụ gị jide fonu jide kamera n'aka but don't capture the doctor's faces focus igbe ọbụla ekupụtara nwa gị were kamera ga-ahụ ya na ọ pụtala ebe a sị gị nọrọ guzoro ndị a mee ka ịchọ na ime tieta ebe ahụ ị nọ ịhụ ga ka nwa ọpụtaga hụkwana ka lulu ya gaja gị ihicha ya ahụ hụ na ihe dị oke nọrọ ebe ahụ hụ na enwe ihe gara rọngụ mana ha agbojaga na ga weta this our job gị gaga nọrọ ebe outside nọrọ na reception gị ebe akpakpọrọ na-echezi mgbe a bịara bịa nye gị news na nwunye ya na ọmụọ na ihe a ga-enye gị ihe hụrụ gị were ihe sọrọ ha ka a ga-enye kpachapụ anya before ihe ga-awụ ihe onye ọzọ. Ụmụnne m ajụjụ m ọzọ wee wụrụ ọ wụrụ na nwaanyị afụrụ eze nọ na di amụọ nwa ugbu a na ya mụọrọ di ya emecha chọpụta na nwa awụghị nwa ya gwadele m ote nwaanyị a ga-eche defend onwe ya ọ gịnị ka ọ ga-akọ wee believe ya ọ ngọ ha nọ m n'ọnụ onye ọbụla saa anya mmiri na ihe mege n'ụwa ugbu a ọ dị omimi o mere nkarị Chineke duwe ọnụ udo dịkwara unu.